a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name, amen. I get video wey I wan present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Good morning, good afternoon, good evening everybody, depending on where you are joining. Asim no gadelo no nine na mma ono ncha gadi ka echi maka n'ihi na echi ada agwagwu biko obu ni na-esonye m kita achọ m ka share this video biko because all the very important because so many messages na my inbox mandi nke na-akpọ m na phone biko no donu biko hear me and hear me very well, please share this video please. I hope na my network dị mma. Ama na network on dị mma bi. Is my network alright? Biko ọ bụ na my network dị mma, please deelu m yes na comment section ka mfu ya biko. Ọ bụ na my network dị mma, please deelu m yes na comment section, let me see it. Is my network alright? Network achalugo dị mma biko nu. Is my network good? Okay, my network is good. All right. Biko, I just want to plead with all of us. So many people na kponna for mandi nke na abamba, mandi nke na akonu, mandi nke na asu ofo. Biko na achọ m ịgwa unu that na oburo nwada achala ugo tinyelu sit at home. Oburo m nwa tinyelu sit at home. Ọ bụ that na ige ntị ọfụma, ị kwesịrị akụ aka ige ntị. What I wrote na my page last night, so many people bara na amache ma gonu na edowa arụ. We are too wise to be deceived. In our we are too wise to be deceived, but at the same time we must continue. In anyị fụ that na okwu bụ ụzọ ọ na-agobe Chukwu. According to ihe kwuru asị na the orders from Mazi Nnamdi Kanu from DSS ihe anụnwa custody, o nyere that iwu wee sị ka aka nsụọ ya. But ihe m chọrọ ịgwa unu today bụ that na ị nidiri ịgbakasị arụ. Ọ bụrụ tata ka aka nsụbara sit at home, no be today nyash dey for back. The other time aka nsụrụ sit at home, so many people were iwe na agbakasị ahụ, people na-ewe iwe magonu onweghị onye obi dị mma, including nwada achalugo. But today, can you tell me what is still going on na that Monday sit at home council? People kept on sitting at home. People ka continue na adonana. Ọ bụrụ ihe niile emelu ka ị ga-ebido kpọọ ọnụ ma bido wewe iwe baba magonu na mebisiba ihe. Ni mebisigidoro ihe from now till tomorrow. Mazi Nnamdi Kanu asigo ka call off the sit at home, call get off. It is now your duty as a nwaafọ Igbo ebo, nwa Biafra ebo. Unu n'anya unu ga-afụ that na am ka nọ n'ụjọ, aka m na-eru ụjọ, but I decided to come out and address this issue because agba nkete ihe nwere ike na-emebi. Listen to me, share around video because share the video, share around the video. Mazi Nnamdi Kanu enye gị order, ilike ya wee iwe ruo echi ruo nwanne echi, okwu gị ebu na okwu gị. But it is now your own duty as a nwaafọ Igbo ebo, nwa Biafra, because on ndị Igbo bụ ndị mma na-azọta Biafra. Other people, they are just playing. I just na-egwuregwu. As a nwaafọ Igbo ebo, it is now your duty to call your people and tell them, talk some senses into them. Gwa nwanne wu nwoke, gwa nwanne wu nwaanyị, gwa your family, gwa your parents. Nobody should step outside. Outside adro safe. Bible and most of you na-ebu today. Ibu a Christian, ị na-ebu Bible. N'ime that Bible,
edeli ebe ahụ wee sị na Chineke sị na ya ekelu mma wee kee njọ nke sozielu gugu welu but na ya na-agwa gị tata gụ welu mma. Just like this sit at home of ete na nkịta etiri sit at home emechazie akansụlụ ya wee sị onye ọbụla gawa to his or her business places. But na ọ bụrụ na ọ ga-ekweghị mee go nọrọ in your house or that same thing. Ekelu mma kee njọ si gị nke so ọgụgụ welu but na ya na-agwa gị tata gụ welu mma. Akansugo sit at home onye ọbụla gagharịba jee zụba ahịa mebe ihe ọ na-eme but na ọ bụ that na ya na-agwa gị today go nọrọ in your house. Remain in your house. You don't have any reason whatsoever to go out today or tomorrow to go and vote coward into seats. You don't have any reason. You don't have anything I ga-eji wee justify ya this election because you are not voting anything. Ni vote a vote will be vote will see. All of them do the same thing. Achịkọta ekwu ọnụ. Ihe emerụ ka bi na-eme. They are all the same thing. Onweghị onye ka mma n'ime ndị a niile efuru na-erugharị nụ. Ndị a efuru na-amanyagharị amụ na-akwụgharị up and down. All of them are the same thing. Ihe dubo oke dubo ogene. Isi no Ifeanyi Ubah bụ your choice. Ifeanyi Ubah do deadly na that as in na side nke. Etigodi Ifeanyi Ubah ebe ahụ na ọ bụ onye APC. Zoo impostor ka ga-esi that's ọ ka ga-esi na Abuja na control Ifeanyi Ubah. Isi na Soludo na Soludo mba na Soludo. So ọ ga-esikwa from Abuja na control Soludo. Anybody ọbụla itiri die ko and anybody they are all the same thing but it is now your duty that na tomorrow ahụ a ga-atụnya bụ vote nọlube nne gị nọlube nna gị gwa ụmụnne gị kpọọ nne na nna gị onye ọbụla should stay away. These people akịta ị na-eje atụnyelu, can you sit down and ask yourself all these questions? Na cancel sit at home ọ bụzi ihe a ga-enye gị the right the mind ị ga-eji wee kwado tomorrow do bold ịpụkwa ile egbuo gị ihe furu iwelu. Don't call IPOB asịkwana na agwara gị ịpụ ilo echi ọ sị that na onye ya na-ekwensu na-eri nri na-eji ogologo ngazi. These people including ndị Igbo nọ na power na Abuja all of them joined together wee kpọmụ na gị na-aba asị because of Fulani. So that same people ka ị chọrọ risk your life tomorrow je vote olu ka ihe ị na-evote for kedu ndị ị na-evote in for ọ ndị ọ ga-abịa ibewe akwa tomorrow they will come to your rescue ka ndị ga-akpọta ndị dibịa gbawalụ ndị Imo steeti afadat na ọ bụrụ na etinye Hope Uzodimgba na Hope Uzodimgba ga-akpọta ndị amị from Abuja ka abịa gbusisi ụmụnne ha ọ ga-ekwe ọ da same thing ka a na-agwa gị na ka ime ya avoid by court ya. Ndị ị na-eje vote ịdọnọga na one day jụọ onwe gị ajụjụ si kedu ebe ụmụ ndị a nọpụta na Ifeanyi Ubah amụghị nwa Soludo n'ọnụbeghị nwaanyị Andy Ubah and co ọpụta na these people na ha enweghị ụmụazị kedu ebe diọkpara ha nọ ka ebe ụmụ ha nọ where is their wives ka ebe their siblings nọ. These are the questions ị ga-adọ na jụọ onwe gị. IPOB ekwughị ihe ha kwuru na sit at home dị emechaa pụta kansụl ya ị na-edide ha ịgbakasị ahụ ihe kwesịrị ime bụ you maintain okwu bụ ụzọ aha na Gobechukwu kwechiri sit at home today. Maazị Nnamdi Kanu agaghị abịa pịa gị ihe maọbụ sị gị ọkwasị na kansụl gị ka ihe iji sit at home. Power belongs to the people. Do the needful. Because time anyị elugo up to the age ọ ga-abụ anwụnta taa gị ma na anwụnta taa gị agbụsị gbaa gị ma na agbụsị gbaa gị. Mmadụ ama mmechitelugu choice. Mmadụ agaghị akwa gị n'ihe ikwero. Ever since eji wee mụgụ most of you agbachago aji white na some parts now. Kemgbe eji mụgụ onwenugo anything do good si na Nigeria pụta. Election a na-atụ onwere anything good si na ewe pụta. Ihe a bụ question ị ga-ajụ onwe gị. Ọ bụghị na Ifeanyi Ubah bụ best. Soludo na the choice. Soludozie Anambra enyego a new name. Na Soludo atọnụziri afa Soludo to Soludozie Anambra. Which Anambra ka Soludo na-edozi? Anambra ebe. Ka m gwakwa unu there is nothing n'ụwa ịlike onye ọbụla ghọrọ onye nwụrụ anwụ. Nigeria can never be good again. Onwe ihe a ga-emete na Nigeria ọzọ. Like ya si gbuo everybody destroy ya the whole Nigeria. Nigeria etie na ebu n'otigo. The only solution bụ ụmụazị Igbo because na ndị Igbo ka mma na-azọ Biafra. Other tribes I don't know. I must be honest with you guys. Ndị Igbo bụ ndị mma a na-azọ nwere onwe anọ ndị Igbo ka a na-achụ. Anaghị achụ ndị ọzọ. Ịda otu go to Asaba today.
gbagobe from that Asaba gbagobe ka ịma ma onwere any of them na-esiti at home ma asị ka esiti at home. None of them. Onwero mụrụ anya dịka azụ mara ihe. Ọ bụghị everything ka ị ga-apụta na-aba mba na-eti mkpu na-egosi na obi adịrọgụ mma. Ma ihe nwoke na-eme ihe dị ya n'obi. That today now kwa I cancel gay but ị ga na Biafra land na everywhere dị ka ebe a na dazi ka ebe mmadụ nwụrụ ebe niile dị ka onye ọbụla nọ be ịchọrọ ịnwụ. Did you want to die? Ọ bụrụ na ịpụta na anọ ka iburele dị onye nke buru the whole campaign n'isi ọkwọ nwụgo last month ọ nwụrụ. All these people na campaign do nwere anybody ifuru say hey for that let me replace him with my own son or ka m were ndụ m nye ha ka m je lụwa nwunye ma ọ bụ ka m mee nke a otu ahụ ka o sikwe wee gaa echefuo na onye bụ that man. Ị na-ebu politicians ndị Nigeria n'isi na-ekwe elu ebele ga-emeelu m. Be very careful. Nwụrụkwa anya dịka azụ jewalụkwala onwe gị na ekwube nne na nna gị sibe nniribe. Ha bụ ebini ha bụ politicians ndị Nigeria bụ ebini ha pụọ ọfụ ndị kwa atụrụ. Ọ bụrụ na worst come to worst ha je kpọpụta nne na nna ha kpọpụta ụmụ ha. Most of them their children nọ n'obodo oyibo another land their follow men doziteru mee things ọ na-function ọfụma. Ọ ebe ha pik kọsịrị their family send etu then mụ na gị na-abụ bịazie na Nigeria ijezie na Nigeria nọrọ ebe ahụ na-ahụ aka n'ike na-esi n'imi niile voturu onye ever since eji wee nwụgụ ịtanugo aka Ifeanyi Ụba ịṅụga na mmiri Soludo ka ịta n'ụkwa Andy Ụba. Kedu why are you disturbing yourself your precious life imekata ihe inwe BP imegido this thing na inwe BP n'ihi na asụga azị n'ihi na ewere iwe onye na cancel sit at home ka cancel sit at home na Facebook na social media everywhere. IPOB cancel sit at home na air a cancel sit at home na ama be nna gị gate be nna gị a cancel sit at home na ị na-akpọ obego yo ngwa 3 or 20 or 100 families na Biafra land na kpurube ha kpachie their gates. Kedu ndị na-apụta a vote? Why can't you reason? You don't have any reason to vote. Okwu ekwuru ekwupụ na okwu ekwuru n'ọnụ. Ọgụ nwazi ka ọ dọrọ Chineke si na ya ekere mma ka njọ nke sọrọ gị guwelu but na ya na-agwa gị guwelu mma. A na-agwa gị today never you ever step out tomorrow si na vote anybody. Be in your father's house. Na again. Na kpuo hapụ these people. Hapụ ndị kwa atọrọ ka ha bụ ebili sobe ha. Hapụ ndị nwụrụ anwụ ka ha were aka nye onwe ha. Don't go anywhere. N'olube nna gị. Ha tụọ vote ha mekwalụ ha malụ ka ha si eje ha jerube ha ọtụrụ ha ọtụ ha ọgbasahụ na kpuo be nna gị maka your life. Because imegide ihe a ka enyochata ka azin ka mgboji wee tụọ enwe n'isi. Ọ bụrụ na ha filuo na that na election bụ do or die ha go ahead ka ha ibesi asị na IPOB cause dị ihe eji wee deny ndị Anambra their right. Deny their right deny Anambra their right onye aka Biafra. That na deny Anambra state their right. Now which right? Anambra onwe right. Do we have right na zoo? Onwere right enwe na Anambra state. Right Fulani. Agwakwana ngo. Those of you na say machalugo ke ihe nwere ikwu about this thing na iwe nke ewegbucha am eji ime nka. My brother, you don't need to get angry. Ewe na iwe. Ma uche gị. Ọ bụ that na ị chọrọ na ịtụọ vote a ihe adịrị gị mma go na family gị jee tụọ. Ọ bụ that na ịma na ịtụọ vote a ihe na-ebe na aka na-ebe na be nna gị ma na your life ma na your business nọlụ be nna gị. Ọ bụrụ akị ka ịfuru tie akị taa. Ọ bụrụ mmiri ka ịfuru kuru mmiri ṅụọ nọlụ be gị ịnọ be gị. I'm telling you, agaghị apụta gbaalụ gị okwu n'ọnụ ma ọ bụ gbaalụ gị okwu ọtọ ma ọ bụ bịa saalụ gị n'ọnụ. Gone are those days apụtara n'asa n'ọnụ. Mee the needful. Most of you si na poor family wee pụta ịmụ ihe afụfụ bụ ịmụ ihe bụ that na mmadụ na-ata afụfụ. Use your brain, use your sense. Hapụ ndị politicians ha gbuo onwe ha. Don't come out. Your blood abụghị blood a ga-apụta na street gbasasịa na azụ election. Ejikwe wee tụgide Ifeanyi Ụba wee win. Na Ifeanyi Ụba winuru today na ịchọrọ ka Ifeanyi Ụba win Ifeanyi Ụba winuo akị
the next minute ịkpọ ya na phone ọ confirm ha no ya mean as in no ya win ịkpọ ya na phone ọ man pick even that number ọ ga-change. Go na criminals na deal with you are dealing with criminals, so you need to be wise. Nolubego all the other time on campaign for Senate ka segene megidi ha lose moto inu bi ndị mmadụ o jere na kọrọcha ha ọ na kọlọ ha his moto ka ifu na ihe ọ na-eme abụghị obie ihe o ji eme odo things bụ ka ha wee win ọ bụrụ na o win ọ na-akpụ osokwala uche godi ya hapụ ndị nwụrụ anwụ ka ha nie onwe ha ma ibe nne gị ma ibe nna gị ị gaghị atụkwa na agwa ha gị na cancel sit at home ọ bụghị ya ka ị ga-eji wee pụọ risk be your life uche gị dokwa ya nwesị ihe mma nna agwa gị kama na mụ uche m dị ya o were m iwe dat na anyị tibere mkpu niile eti mebe ihe niile mebe emechaa at the end akansụrụ ya onwe ihe mebiri emebi onwe ihe ụla mere anya na IPOB cancel sit at home ọ bụghị ya bụ the end of the whole thing. Egwu uche ka a na-agba ihe a bụ game ka a na-apị, so uche gị ga-adị ya mụrụ anya o ma ihe ị na-eme don't go anywhere. Today otu isi wee nọrị ndọ nọrị echi gaba nwanne echi the same thing because onweghị mgbe ka ị pụọ na-aje tụnye ndụgụ ka abịa azin ka abịa nọchie your family ka ndị ahụ iji maka ha wee nwụ ndị ahụ iji maka ha wee nwụpụta self they will deny you. Ha ga-ama gị elu na-emekwa ihe a na-eme ọ ka ịfụ that na life goes on na-egburugu today n'ihu ihe anụnwa na polling unit ka asị gịnị ọ bụghị a ga-stop the election na-egburu 1 million people that day ọ bụghị a ga-akwụsị the election. So it's better for you to stay in your house. ha tụọ votu kpọọ result ọ bụrụ na o si ike ha kpọpụta ndebe ha kpọpụta ụmụ ha kpọpụta their wife na ha ka ha bịa tụọrọ ha votu. Don't be deceived. Look at ego a na-enye ha 400 naira with 1 bottle of malt. Onya ka ị ga-eji wee nọrọ na bondage for another 8 years. Ị ga-remain na bondage for complete 8 years. 400 naira nya ka ị ga-erigudo from this year till 8 years. Then ịṅụgudo 1 can of malt ịṅụgudo it from this year to the next 8 years. Unu do too cheap. The politicians igotenwu most of you are cheap. Ị ga-atụ vote nke tụrụ atụ ijuhu onwe gị ajụjụ ya kedu ihe mere vote anyị tụrụ atụ onye ahụ na-esi na apụta ka etinye onye ọzọ gịnị ka o mepụta nothing. Sit at home n'olubego aha kpọrọ gị police let it continue. Ịnwa ihe ahụ ọ ga-abịa ime ahụ afọ gị obi gị anọla at rest mee ya onwe onye ga-apịa gị ihe. Maazị Chike Doziem can never flog you. Maazị Nnamdi ka na-agaghị apịa gị ihe mee uche gị maka na onwe onye na-achalụ gị moto n'olubego ka m gbaziere unu okwu ọtọ. So that is it my people. Yes, we all stand with DOS. Ifeanyi Chukwu Ojukwu onwe onye sigo that na stand with Maazị maọbụ DOS. Na stand with Maazị and DOS use your brain. Onwe onye do against them maọbụ onye na-asị na ihe ha na-ekwu na ọ dịrọ mma maọbụ na ọba ha mala ihe a na-akọwa ka uche ọnọdụ ya. Biko nu ka emesịa na ka nna kpụkwa biko I'm not strong. Enwetebere m onwe. Share this video. Ọ bụrụ na ị share video share ya share the video. Share the video. I'm not yet strong to do long video. Please share on the video. Ihe ngwala ọnụ bụ onye ọbụla na-akpụ obe apụta n'ilo hapụ ha vote ha na-evote ha vote be but maintain sit at home. That is it my people. Ka emesịa